Ndị be anyị daalụ m ka awụ n'Igbo ka anyị asụ ya maka o nwere ife ya eme ifere anyị ekwu maka ya. Ndị be anyị, mma ebido n'ajụjụ. O nwere mgbe o ji wụrụ agwọ wee ife anyị akpọ simbọlụ ndị Igbo? Eteta m ụra n'ụtụtụ a fụ postu ndị Igbo na-eshi egharị ha si nọ Igbo cosmology ewepụta m ife ọnwụ na-asọ oyi nye agwọ n'onu nye eke n'onu, wepụta foto Maria ya nke ndị Katọlik. Ọ ya awụnụ na ha na-akọmpe religion nke ndị Igbo na religion nke ndị Katọlik. O wee wụrụ onye na-agwọ n'onu ka ha ji wee mazi Igbo. Anọ ndị Igbo na-eme ife a. Wee na-ajụ anyị, ọ na-ahụ onye akpọrọ asị ọkpọkwuo onwe ya asị? Isi ebe a ndị be anyị, isi ebe, isi ebe a ndị be anyị, isi ebe a. Akpachaghị anya onye mere ife ahụ ego ka ọ na-achọ ka ndị mmadụ nye attention n'ife o gbugara. Ndị be anyị ọ na-echedukwa echiche na ife a n'ụwa niile ya afụ ya. Ụwa niile fụ ebe inye eke n'onu, ụwa niile fụ ebe inye agwọ n'onu, ha afụghasị mba ha na ha ya emekọ ife. Ndị niile nọ n'ụwa na-awa ịtụ ọchị onwe ha. Ndị Igbo na-eto onwe ha apịtị. Ndị Igbo na-eme gịnị? Na-eto onwe ha apịtị. Mana ndị Igbo anọkwanụ na an island sọsọ ha nọ. Etu a ka o si ruo 1966 to 1967. Onye ọbụla nwere pawa nọ n'ụwa nọrọ na one side, ndị Igbo nọrọ na one side. Ndị niile ya ha kwuo na ife ha na-eme adịghị mmasị, kwụsị ya, ha ncha nọ na one side. Ndị Igbo nọ na side nke ọzọ. Anyị a na-ajụdukwa onwe ha ajụ? Ụmụnne m, anyị a na-ajụdukwa onwe anyị ajụjụ? Anyị a na-erotadukwa na anyị mụrụ ụmụ ịkpata obere ego ya akpata? Enwere ike bife ya na-amụsa efe ego agwụna, bete ego nwanne dịgidezie til na-enwụọ. Kedu etu Igbo si echedo na ndị mmadụ si afọ ha n'ụwa? Ịkpata ego sendị ya nwa nwaanyị to Canada ma nwa nwoke to Canada. Onwego ndị ọcha fụrụ ebe mba asị na osi na ya nya agwọ n'onu n'ọnya osi mba ọha. Ndị ọcha iche na ndị ọcha ahụ na ha fụ ya na ha ya ewu ya na mmadụ ka ọwụ. Obodo ndị Britain tiri anyị na ya, ha kpọrọ anyị asị, mana anyị na-emeta asị. Anyị na-emeta asị. Inekwu anya ifu na ndị obodo ahụ agụpụ na ndị Igbo n'ọnụọgụ na-emuvuru ụwa ha fọwọd. Anyị nwanwụ ndị onweghị ife ọzọ anyị na-arụ karịa anyị wọsh ifu ife na-eme n'obodo ndị ọzọ ada afụ. Mana Naijirians emuvuo na fọwọd. Hapụ ka ha si afụ ndị Igbo, si hapụ ndị ahụ chọrọ ịnwa anwụ ha nwụọrọ onwe ha. Ịchọ ngwazie gị ife ahụ iwepụta anya ebido n'afọ. Ka m gwa gị ife ahụ ọnwụ na anya gị dị open, efu na ife na-ekwu eziokwu. Jee ebe a na-asọbmit si ya afụ Chief Imo ha na-adeti isi dia short video ọga ụwa ha na-aga nwayọọ nwayọọ. Ị ga-adị na-afụsị ebe ndị Yoruba nwere agba na-eme ife. Ndị ugwu ka ị ga-afụ ebe ahụ ha na-akpọdebe ndị Igbo nso, ndị Igbo na-asọ ha oyi. Ha emuvuo na fọwọd. Ọ bụrụ na nke a emero ka ịghọta ife m na-ekwu, ka esi eke presidency na Naijiria meghezie gị anya. Ndị eworie na ha kwesịrị ịwụ Nigerians wụ ndị ahụ a na-akọnsida na ruo na presidency. Ọ bụkwa na ndị agụ ịhọ n'ọnụọgụ na ahapụ ha ka ha pụọ, a ga-ahapụ ha ha nọrọ ebe ahụ na-agba ohu. Ebe Igbo nọ na today. Mana ọ na Igbo na-akwanyere onwe ha ugwu, dị na ya jụnye ha question nọ. Mana nke ahụ na ha na-egbu Igbo a na-egbu onwe ha. Etu a ka Igbo si megide ife bụ onwe ha na ha gburu ejima. Ọwụ na ofu prọfesọ ebidoghị tiwekwa mkpu n'ọnwa anyị nọ na ya, ụfọdụ ndị Igbo arachapụ n'ọsọ maka ego ka ha jekwuo na ndị Igbo mere ife ọjọọ niile emere 1966. Maka ha echefuo n'ife dị ka atụ na egbe. Ha echefuo na nwanne ha egburu. Ha echefuo na sọsọ nzọgbu anyị eme ukwu.
ịfụzi ebe ha na-eme ka ha dị na-ayi ha na-ekwu na ọ bụrụ ha sendịrị nzọọgwụ ọzọsọ nzọọgwụ na-eku egbughị onye Igbo ebe ahụ. Ndị Igbo onye rie adụ ya duo onwe. Ụzọ anyị si aga abụghị ya, ụzọ anyị si na-aga na abụghị ya, ụzọ ọnwụ nọ n'ụzọ ahụ.